Some of the words that we can see in our educational systems today. Mkpụrụ edemede ma ọ bụ mkpụrụ abịdị ma ọ bụ abịchịdị, mgbochiume, mgbochiume, mgbochiume mkpị, mgbochiume nge, ụdaume, ụdamfe, ụdaarọ, chaatị ụdaume, chaatị mgbochiume, mkpọpụta, mkpọpụta, mkpọolu, mkpọolu, ụbara, ụbara, ndakọrịta ụdaume, ndapụ ụdaume, ndapụ ụdaume, ndapụ mgbochiume, ndebeolu. Chetakwa ka ị tụsasịa ihe onyonyo a ma tinye aka na ngalaba okwu ya na ngalaba ịhụnanya na ngalaba nsonye. Ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi.